Gọọmenti Anambra steeti emerụbeghị mmemme akpọrọ Labour Intensive Public Workforce maka ndị Nnewi na ndị Ekwulobia. Ya bụ mmerụbe mmemme anụ a bụ nke emejupụtara nyere ndị Anambra State Community and Social Development Agency nakwa Anambra State COVID-19 Actual Recovery and Economic Stimulus Program. Onye nta aka Mkpuchi Ụzọ Bidike wetara anyị akụkọ. Ya bụ atụmatụ LIPW bụ atụmatụ nchere oge atụrụ ka wee leba anya na nsogbu nakwa ihe metụtara ndị na-azụ ahịa na ndị dị iche iche nọ na ngalaba ọrụ ugbo nakwa ndị ji obere ego azụ ahịa bụ ndị ya bụ nsogbu ọrịa COVID-19 metụtara azụmahịa ha. Ya bụ atụmatụ Labour Intensive Public Works ya bụ LIPW bụ nke a ga-eme n'oge na-eteghị aka iji nyere ndị ụwa na-atụ n'ọnụ aka ka ha nwee ọrụ ha na-arụ n'oge nsogbu ọrịa COVID-19. Mgbe ọ na-agwa ndị ahụ arọpụtara okwu ka kọmishọna ahụ maka ego ọrụ na Anambra steeti Oriakụ Chiamaka Nnake nọrọ kwue na ya bụ atụmatụ bụ nke a ga-eji leba anya dịka o si metụta mkpocha na nzacha nke obodo ma kwue na ọ ga-enye aka ịkwalite inye ndị mmadụ ọrụ n'obodo dị iche iche karịchasịa ndị ya bụ nsogbu ọrịa COVID-19 metụtara. O kwuru na a ga-enye ndị ahụ arọpụtara akwụkwọ iji gosi onye ha bụ ma bụrụ ndị a ga na-akwụ ụgwọ n'ọnwa. N'okwu nke ya, onye nchịkọta nke ụlọọrụ ASWA bụ Oriakụ Chinelo Obi nọrọ kwue nkwadobe ụlọọrụ Asmade iji hụ na ahịa dị iche iche nakwa mkpocha dị iche iche bụ nke ndị otu LIPW ahụ ga-ekpopụta bụ ndị a ga-ekpopụ ozugbo n'obodo dị iche iche. Ebe a nọziri na mmemme ahụ, ndị ahụ arọpụtara wee jụọ ajụjụ metụtara ha dịka ọgwụkwa a ga-enye ha iji gosipụta onye ha bụ, otu a ga-esi kwụọ ụgwọ, nkeji onye ha ga-alụ ya bụ ọrụ nakwa ihe ndị ọzọ dị mkpa dị iche iche.